Igbo ekene m unu. Ofu nwoke si ka njụ ajụjụ a ka amala ife ndị mmadụ lo. O wee sị na ọ bụrụ na ị hapụrụ nwunye gị wee jebe obodo oyibo wee jesie bata, o wee bụrụ na nwunye gị na nwaanyị ibie na-emesube ya na ha na-arụ aka, ọ bụghị ịghọtago? So iwe mee investigeshon, ọ bụla eziokwu, iwe jide ndị mmadụ wee na-asị gị gbaghalụ n'ọnya na nwaanyị ibie ọ ka na mma ka o jekwube nwoke. Gị malụ na mmadụ bụ mmadụ na ọbara na-aga mmadụ na-arụ, ọ bụghị ịghọtago? Ka anyị wepụ sentimentị n'ihe a na like ọ bụrụ na ijesi obodo oyibo bata iwe sị gị na nwunye gị na ya na nwaanyị ibie na-esi ibọ gị na ọ bụrụ ya na nwoke o. Ịghọta, iwesị gị gbaghalụ maka na nwaanyị ibie ka ya na ya na-esi ibọ gị na mmadụ bụ mmadụ. Akwa ịghọta kịta. Kedu nke ị ga-aka gbaghanwuru ọsịsọ? Like ị ga-agbaghalụ nwaanyị a bụ nwunye gị ya na nwaanyị ọzọ seli ibọ gị karịa mgbe ya na nwoke seli ibọ gị? Amara m na aghọtala ajụjụ a. I hope unu ghọtara ya due to your history with them, ụmụaka and so many things. Kedu onye ya agbaghalụ easily? Ọ nke seli ibọ gị with nwaanyị, ọ nke seli ibọ gị with nwoke? Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere this man aka iji ma ife ọ ga-eme. Debe anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.